Viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana, Abumoni Saint Rajan, Gucci to go to temple. And in our family, because all of more teacher. Abukazimoni Saint Rajan or then a restoration evangelical mission, Bronian Basu or than neighbor. So you can call me a priest or than an evangelist, I will answer. My mission is to help people live better life. No, but you no go one case, you so quite do a able. Marriage and spiritual meaning. Here in Ekubo, na marriage, na Igbo, na Africa, more spiritual meaning attached to it. No, you can say, "Ota, ihu omimi, dina anum dina nwunye." No, a covenant of love between the two individuals, man and woman, they involved. No, a covenant between family and family, more number. Or a covenant between more forces behind these individuals. So on abu ihe na ogbugbandu dị egwu a na-enwe covenant wee nrikonia onya kpatara na Igbo spirituality mgbe ọbụla a na-alụ di na nwunye enwere the atom of mgbe a na-erikọ a ga-atakọ ọjị ṅụkọ mmanya iji wee seal that covenant. So malo no nwere ụmụ mmụọ no as witness to bear that their witness alụmdi na nwunye mmadụ na-abụọ. Onya kpatara na Igbo spirituality enwere so many covenant a na-emegasị ma aja dị iche iche a na-achụ dịka ewu a na-egbu ma ọkụ ma ọkpụ arụsị. Before I gaba na nkụzi a echefuna anyị kọrọ month of July. Our group ritual for the month is still ongoing. You can still join us anywhere you are all over the globe. Maka na ike Chukwu juru mmadụ. N'isi ụtụtụ enye God na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi dịrị so eli all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and the consecrated group. I can make the road the last day of the month. I get a chụọ aja na aha mmadụ. Bịa na temple chụọ aja to entities of powers. Ya na ebe nchụọ aja gbuo egbu ma nọkazie saraka. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ ịchọ iso na anya bụ aja a na-achụ ọnwa ọbụla ma ọ bụrụ ịchọ ka agbara gị afa miri emi ma ọ bụrụ nwere ajụjụ igwe na nkụzi a chaatị m na WhatsApp 08057837672 ma ọ bụ 08138243871. Ị na-anya na screen gị ga-afụ numbers ndị a mkpọrọ. Now let's dive into today's lecture proper. Gịnị ka anyị na-ekwu maka ya? Marriage in Igbo spirituality and marriage spiritual meaning. Anyị wee na-ekwu gịnị bụ alụmdi na nwunye? Alụmdi na nwunye bụ a covenant of love. Ọ bụ nkwekọrịta dị n'etiti nwoke na nwaanyị ndị furu onwe ha. Yes, ọ bụrụgo na mfụta ka afụta mana unu furu onwe unu si na unu like na onwe unu. Unu wee kweta na unu ga-aga in this journey of life together as one. Gịnị ka m na-ekwu maka ya? Mgbe unu kwekọrịtara na unu ga-aga this journey of life as one, enwere many things dị involved. Many things dị involved bụ na etu unu kwekọrịtara na unu ga-aga as one. Now, ihe unu kwesịrị ime bụ maka na mgbe ị na-anụ nwaanyị ma ọ bụ mgbe ị na-anụ di, ị na-anụ wuti ezumezu na mmụọ sie. Yes, maka na ihe ndị na-eri ka ndị na-asọ. Ọnya kpatara na ọ bụrụ na ịbụ nwaanyị, ọ bụrụ na ịbụ onye Enugu steeti, n'ụta dị na Anambra, because of ọgbụgba ndụ ahụ gị na di gị nwere. Site na ọgbụgba ndụ ahụ ka gị na ọmụmụ dị be di gị dị wee gbaa ndụ. You cannot come to your be di gị bido ribe eke maka na ịma na ndị be di gị na-asọ eke. Ọ bụrụ na ị nụrụ ji n'ọka, ịma na ndị ọka na-asọ enwe. Ị ma bịa na be di gị ribe enwe maka na ịma na ndị ọka na-asọ enwe. Maka na ọ bụrụ na ime ya the gods of the land bar into covenant with mmụọ dị be nna gị mbọsị a na-anụ gị ga-revolt against you. What you have caused is sacrilege against the land. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ịchọ ka na-agọzie gị malụ na mgbe ọbụla ịbara into covenant gaa n'obodo ọbụla ị nọ ma obodo ọbụla ị gọrọ ọgọ na ị ga adịghị asọ ihe ndị ebe a na-asọ ka n'obodo anwa because of that land continue na-agọzi maka na enwere ihe mere ụlọ kpatara ndị obodo a ji asọ ya bụ mmụọ ma ọ bụ anụmanụ anwa. Ntụgharị obodo ọbụla na-asọ anụ nwere ihe eji asụ ya. Ka m were be anyị maatụ
na Anedo as a whole, part of Anambra, anyị na-asụ eke python. Anyị anaghị egbu ya because anyị kwenyere na ọ bụ the symbol of the gods of our land. For that reason, anyị anaghị egbu ya. Ọ nwekwana ihe ọ na-eme anyị. Etu a ka ọ dịkwa na be anyị na my own clan. Anyị anaghị egbu agụ maka na agụ bụ the symbol of our gods. Agụ na-echekwaba anyị kpatara na anyị anaghị asụ ogbu agụ. Yes, anyị anaghị egbu agụ. Agụ na eduna anyị ije. Fụrụ ihe dị na ya. Enwere ọgba ndụ ndị nna anyị ha na agụ gbara maka na agụ mgbe gburugburu na-agagharị na our clan to protect. Therefore, anyị na ya nwere ezigbo ọgba ndụ. Kedu ihe na-ekwu maka ya? Mgbe anwa ọ bụrụ na ịghọtara ihe omimi dị na marriage, ị mara na gị nwa nwoke n'iji ego ọgọ example ka nwere onwe m ga-agbara atụ. Etu a ndị ego ọgọ n'Enugu steeti, ọ bụrụ na ebe ahụ ndị ego ọgọ because na forces so m na forces benna esorogo m wee je gọọ ọgọ n'Enugu steeti n'ebe ndị na-asụ enwe ma ọ bụ na-asụ nke ma ọ bụ na-asụ nke ọzọ. For the fact na m ejegoje duru ada ha nwa, o kwesịrị na m ga na-asọ nya bụ ihe anwa ndị ọgọ m anwa na-asọ maka na ejego nduru bịa lọta. Moreover, kedu ka m esi wee je na-eri enwe ebe m ma na ndị ọgọ m na-asụ enwe. Nweta ya bụ enwe ọrọzi nwunye m anwa nnụta abefa ga-esiri m ya bụ wuchite nwa ama ekwesị. And the ones anwa ihe ndị na-eri ka ndị na-asọ for the fact that the spirits entities from my side and for the very nwunye m agba na onwere ọgba ndụ wee kwuo na ha ga-alụkọ ọrụ ọnụ for the upliftment of this particular union. It's down on me that na mụnwa ga-asọrọ at that particular town nsonota my wife ihe anabefa na-asọ. Nyanwa na onwe in return ga-asọkwuru my own land ebe a na-anụ ya ihe ndị be anyị na-asọ ka o kweme. So marriage is spiritual. Mgbe ọ bụla ị nụrụ nwaanyị ma ọ bụ n'ịlụ di, ị na-anụkwa ezumezu ya. Ọ ịhọpụta maka na ọ bụrụ na isi na ịnụ nwaanyị na ịma anụ forces isi elu, I can tell you that marriage ga-ara ịfọgba maka na na-eju na ọkpụrụ nkirikiri. Ịfụ na forces so ya nwaanyị ga-revolt ma ọ bụrụ na ịnụ nwaanyị ahụ gara ịnụrụ ezumezu ya. Ọ ndị abata inwe ike fụ nwa nwaanyị na-eme isi paka ọ maka na ịnụrụ ezumezu ya. Ọ bụrụ na ịnụta nwaanyị asị na nwaanyị na-enye nsogbu, jee chukwa chie, chukwa mmụọ onye na-eso, chukwa mmụọ dị be nna ya, efu isi ajụọ ya isi epe mpe. Maka na asị na nwaanyị ahụ na-eko na ọgba nje na onye eze nwaanyị na nnukwu nwaanyị, jee chukwa afọ sisi ya. Ụfọdụ afọ sisi ya nwa o ji eko gị na ha kwụrụ ha ada isi ya epe mpe ka mmalụ ga. Ọ bụrụ na ị ga-anụta nwaanyị asị na nwaanyị a na-eme isi ike, ije complain ọrụ nne na nna m ya nọ na ikwu ya na ibie gị na ikwu ya na ibie ya nọrọ one page. Ha nwa wee sị na etu a gị na ha nọ one page na ha sọpọtụrụ ihe nwa ha nwaanyị na-eme. Ọ ga-eme isi nwa ha nwaanyị ope mpe maka na o jee ndị be ha gasị nwa m ihe ị na-eme na ya sọpọtụrụkwa gị na ike dị gị wee ezigbo mmadụ ifu na isi ga-epe mpe. So mgbe ọbụla ị na-achọ ịnụ di na nwunye, marriage in Igbo land in Africa is spiritual. Ọnya gbata na mgbe ha na-anụ ya na-consult the gods. Enwere some rituals a na-eme the gods dị involved. Example, mgbe a na-awa ọjị n'ala Igbo na-agọzi mmadụ na a na-akpọ the gods of the land. Nekwa ndị nna anyị ha nekwa na ife iwa na-eji ịnụ di ya dị ike Chukwu na-enye ya onye ọ sị na ọnya ya na ya kpọkwuo ndị nna nna ka ha gọzikwa anya bụ union ka ọ ga-abụ nwa ha nwaanyị bụ ife yi nwa jee na be di ka ọ mụọ ozuzu eke, mụọ ozuzu orie, mụọ ozuzu afọ, mụọ ozuzu nkwọ. A na-akọzikwa the gods of the land akwarị na mmụọ dị be nna ya na ndị ichie, ndị aka na ndị ege ha tinye aka. A na-akọzakwado ụmụ ọkpụ, ụmụada. Yes, ọ bụrụ na be anyị enwere ihe a na-akpọ ọkụkọ ụmụ ọkpụ ma ọ akpọ ọkụkọ ụmụada. A na-eweta ụbọchị nwaanyị na-ama ọgọdọ, ụbọchị nwaanyị na-agba nkwụ. Ọnya bụ ọkụkọ anwa ka a na-enye ụmụada ndị dị ndụ. Igbo onye bụ ọkụkọ sie ya. Mgbe ha bụ onye bụ ọkụkọ, they invite ụmụada ndị nwụrụ anwụ ka ha so bịa rie ya bụ ihe wee gwa ha na ife yi nwa nwanne ha nwaanyị na-anụkwa di.
emesizie ndị dị ndụ erie ya. Ọkwa etu a kpatalụ na a na-agba nkwụ nwaanyị. O nwere ewu a na-eweta. Ọ bụrụ na o nwere ewu nke mba anyị weta sị na ewu ahụ ewu eji egbuwa nwatakịrị n'ụlọ, nwata nwaanyị nọ na ngwuru anyị ji egbuwa ya na be di. Then nwee ewu nke a na-enye ụmụnna, ọ na-awụ biggest goat. Ewu ahụ ewu ọ na-awụ egbuo eji egbuwa ya na be di. Egbuo ewu anwa n'ebe a na-egbu ewu ahụ na be nwaanyị anwa na-anụ di, ka ndị ichie na ndị nna nna na mmụọ nna be nna ya marụkwa na ife yi nwa na-emegide na-eji ije di. Anọ ọnya kpatara na ọ bụrụ na nwaanyị gbachaa nkwụ n'ụdị a, ada agba nkwụ nwaanyị ugboro na-abụ. A na-eme ego ugboro na-abụ because imechie ego return bride price can be married. Mana ịgba nkwụ adịghị agba ugboro na-abụ, maka ihe na ndị ichie ama eri ewu n'isi ife yi nwa twice. So that ewu ahụ is for them to bear witness. That ọbara ahụ gbasara na mgbe nna dị gị agbara nkwụ ya, to bear witness na the forces debe nna ya na ndị ichie na mmụọ debe nna ya ebiago witness ife yi nwa is getting married. Then the meat ya ka a ga-eshiazi among ụmụnna niile. Onye ọbụla dịdị eso adịgo yes, I was there when ife yi nwa married Ikechu. A big covenant bụ ọgwụ ndị ichie na-etinye aka na ya. Mgbe a na-ekwu okwu a na-atasa mmanya n'ala, ọ ka ha bịa witness that today ife yi nwa hands was given in marriage to Ikenna Ikechu. So all was spiritual meaning, ọ bụrụ just casual. Mgbe a na-abịa nwaanyị nwepụta nkwụ binye dị ihe awụ ọgbụgba ndụ of the two arrowhead from two different families na-aba into covenant. There was spiritual meaning, even the bride price a na-akwụ. The price why bride a na-akwụ bụ agwụgwọ ngị na mbụ ihe gbasara marriage. Na marriage adịghị ele ya ele. Ọ bụrụ na asị ka ele nwata nwaanyị ele n'ihe eji fụ ya, aka nte yi na onwe onye egota nwunye, ndị egota nwunye ya ofi. Onye ga-spend bido na mgbe a dị ime wee ruo mgbe a mụrụ ya, ọnya ka ihe emewe afọ. Ọnya ka emewe afọ ka ego a spend na school ya, during schooling, ego you will take care of her health wise. So ihe a na-achọ ime ebe a bụ is like that particular woman is loaned to you to help you to go and start a new family, a new home. Ihe yi weta, that obere ego yi weta just is commitment. Ka enwee gị committee na mmụọ, so that you will lay claim that this woman was officially handed over to you and he made the needful. Ọnya ka eji eme. So ọ bụrụ na ego ịkwụrụ ruru actually most family ọ bụ na be anyị, imesi ego niile enweghị ike ma dọndọndọ mee 10,000 20,000 na nwoke ba 50,000 ime. Imecha ego a agụcha ego ahụ ekene gị, ha nwere ike wepụ 500 naira n'ime dị mmadụ nwoke ga-anyị chiga back. So na ha na-eresi nwa gị eresi, i were ego a tinye n'ego wee na-enta nwa ha anya, ha chọrọ ka ahụ dị nwa ha mma. Kpatara maka na adị bụ nwere atụrụ ọsọ ngọrọgọ bụrụ onye ụtọ, nwa ha anaghị ahụ ya gwa onwe ihe na-eme nwa ya gwa. Yes, ha amarụ niile kwado nwa. Ọ bụrụ n'obodo ụfọdụ nwa ha nwaanyị nwa, ihe abịakọrọ ha kere ihe mere nwa ha nwaanyị tere mgbe ị gbara fụ na nwa ha nwaanyị biri ndụ, ewee testify ya na ịnwara oko gị idugara ụlọ ọgwụ na ị na-anụ ya ọfụma. Ọ ya ajụ nna gị ya asacha because na elesịrọ gị elesịrị, ha ga-abịakọbịa witness otu nwa ha nwaanyị. Mgbe a na-akwakwa nwaanyị, ha abịakọbịa kụ na ngịga, maka na igoso na the spirit of nwatakịrị a na o nwere ebe o si. Ihe ndị a bụ ihe ndị a ga-eme iji gosi na igori ego. Maka ọ bụrụ na ije na main market were ego goro akwa, ịkwụrụ the worth of the cloth in full. So ọ bụrụ na iyiwe akwa gị ka echi isu akwa ọkụ, nwere onye ga-ajụ gị maka na ịkwụrụ the worth of the cloth in full. But in marriage, you did not pay the worth of the woman ị bịa nụrụ in full. Akpọnyere gị ya, i mere the needful gosi na ọ dịghị mma, akpọnye gị ya ka ọ ganyere gị aka seti ọkụ n'ihu ntị ọnya. So ọnya gbata na marriage bụ ihe dị spiritual, mana ọ ga-adị mma. Ọtụtụ ndị mmadụ eme na ụdị mistake anyị past, including my humble self. So ọ mgbe ị na-achọ ịnụ nwaanyị, one, ị ga-ajụ ịnụ onye na-etu mmụọ gị na mmụọ ya ọ dabara, fọtisiso gị na fọtisiso ya ọ dabara. Obodo bụ ụnụ
bụ na ọ na-ejewu di n'obodo dị etu a ọ na-adaba. Ọ bụrụ na agbachazie njụfụ na ya bụ ije ga-abụ nnu na mmanụ ewepụ seed. So ihe na-achịkwa na marriage n'ala Igbo bụ spiritual covenant na-adị between man and woman and the families of both. So ka m kwụsị ebe a marụ na marriage nwere spiritual meaning. Yes, ụmụ mmụọ na-anọrọ bear witness. Ụmụ mmadụ anọrọ bear witness. Say we are there when Ifeyinwa got married to Ikechu. So Maria malụ ị na-anụ nwaanyị ị gara anụ ya na mmụọ su elu. Mgbe gburugburu nwaanyị na-ejebe ije ebi bụrụ okwu mmụọ ya okwuchie wee bịa. Mfadụ nwere ụfọdụ arụsị ụfọdụ bịara n'obodo dị ụfọdụ dị aṅa gasị bụ nwaanyị bịara ije ebi bịa. Nkwụsị ebe a nwekwa ajụjụ na nkụzi maọbụ n'ịchọ ka agbara gị afa mmiri emi chat me on WhatsApp 08057837672 or 08138243871. In our screen, you have numbers in that one. May the blessing of spoken premier be with you all. May you be protected. May you be favored. May the work of your hands begin to yield fruit. Na hachukwu okike premier no ike na-esi n'aka ya bịa. Emesịa, udo dịrị unu niile.